Mkpocha na nzacha na adịmọcha gburugburu nke ọnwa a ka e kwuru na ọ gara nke ọma na Idemmili North. Onye nta akụkọ ABS bụ Ngozi Obileri, bụ onye gara leta etu ihe ahụ si wee gaa, nọkwara n'oge ahụ wee kwu na ọ nọkwa n'oge ahụ wee kepụta zebra crossing n'ihu isi ụlọ ọrụ kansụl ime obodo ahụ dị na Ogidi. Gere ka o si wee kọọ akụkọ a. Ya bụ mkpocha na nzacha bụ nke e mere na mpaghara mepere emepe na okpuru ọchịchị Idemmili North, ebe ndị gụnyere Ogidi, Mkpọ, Obosi na ndị ọzọ gasị. Onye isi ọchịchị nchere oge nke Idemmili North bụ Chief Chuks Brown Igboanua bụ onye a hụrụ na ụfọdụ ebe gasị ka o jiri aka ya na-ekpochasị ihe ndị ekpopụtara n'ọwa mmiri. Na ọtụtụ obodo ndị a gara ya bụ njem mkpocha ahụgasịrị ka ndị mmadụ nọgasịrị n'ebe dị iche iche n'iru ụlọ ha na ụlọ ebe ha na-azụ ahịa gasị na-ekpocha ọwa mmiri, na-asụcha ahịhịa ma na-azakwa gburugburu ha. Na Mkpọ Junction na mpaghara ugwu Nwasike dị n'Ogidi, ahụrụ ka ndị na-azụ afịa kpọsasịrị ngwa afịa, ebe Chief Igboanua nọrọ wee gwa ha mkpa ọ dị idebe gburugburu ha ọcha na ịgbasa ụkwụ nye atụmatụ na ebumnobi Gọvanọ Chukwuma Soludo nke bụ ime ka ebe niile dị ọcha ma bụrụ ebe ga-abụ ebe obibi nyere ndị Anambra. N'okwu ya ka Chief Igboanua kọwara na mmemme mkpocha na nzacha nke ọnwa a bụ nnọọ nke gara nke ọma karịa nke ọnwa ndị gasịrị aga, nke ọ kọwara na ndị mmadụ apụtaghị n'igwe isonye na ya bụ mkpocha na nzacha, ma kọwakwa na ya gara n'ihu kọwara ndị mmadụ mkpa ọ dị ime mkpocha na nzacha site na igwe okwu redio ya nakwa ndị na-ezi ozi dịgasị aṅaa n'obodo dịgasị iche iche. Chief Igboanua nọziri wee dọọ aka na ntị, kọwaa na mmemme mkpocha na nzacha nke ọnwa na-abịa abịa ga-akpụ ọkụ n'ọnụ, na ha ga-ewube ụlọ ikpe nke ga-ama ikpe nyegara ndị ọbụla dara iwu ya bụ mkpocha na nzacha na-eme kwa ọnwa. O toziri Gọvanọ Soludo maka ime ịdị ọcha isi nke atụmatụ o ji achị ọchịchị, ma kwezie ya nkwa na ndị Idemmili North ga-eso nzọ ụkwụ ya niile nke ọ wepụtara iji hụ na Anambra ga-abụ ebe obibi. Ndị soro ya wee gaa ya bụ mkpocha na nzacha n'ebe dị iche iche na ileta otu ndị Idemmili North si eme ya gụnyere onye isi ndị nzisa ozi nke ya bụ okpuru ọchịchị bụ Comrade Uche Nwora, ya nakwa ndị sanitation na environmental personnel nke ya bụ okpuru ọchịchị. Site n'Ogidi, abụ m Ngozi Obileri.